omenala Igbo kwadoro mmadụ nwụọ ahapụ ya na mọchụarị ọtụtụ mgbe tupu eli onye ahụ. Omenala Igbo akwadefọrọ ya n'oge mbụ adịghị egbe otu ahụ. Ihe mere n'ụlọ dịka nna anyị ukwulu ekwuola na ndị chọọchị mbatara bịaba emebisi ya nwe niile tinye mmadụ la aramahụ n'ihi ihe isi ike. Ndị mmadụ ara achọtawe mmiti okpuru ndị chọọchị tawe mmeri ka ndị chọọchị si chọọ ya eme onye kewe nwụrụ wee gwere eje edo ala mọchụarị deche mgbe a ga-enwe ego nnama, deche mgbe a ga-ịrụ ụlọ, deche mgbe a ga-enweta ego niile dị iche iche bifo ụwadị eli onye a. Mba, ọ kwadoro ya cha n'ihi gịnị? Mọchụarị bụ ihe bịara abịa. Enwere ike ị nọ ebe ahụ wuru paasị mmadụ, enwere ike ị nọ ebe ahụ dimkpa zuru dimkpa. Lambola ndị nna anyị ụla ndị nna nna anyị odela akọ lambo labolo keke gbo mọchụarị laftara ọ dịla bụ onye nwụọ na ala Igbo keka nkele ala ngwa anyị ya nọgba ahụ abalị labụ maọbụ ata eliile ya adịkwa na-enye aka n'oge ahụ mgbe ahụ ya kpachilatatu ihe ndị ụfọdụ ihe ọtụtụ enwechaghị aka. Omenala Igbo akwadefo si mmadụ nwụọ site ya na mọchụarị ka ọ nọdụ kama ọ bụ ihe ọlọrọ ọhụụ. N'oge ochie nje mmadụ nwụọ ndị obodo agbakọta ụmụ ya bịa elie ya asa okenye ọ bụ. Ala Igbo a na-eti mmadụ na mọchụarị Abụ Mayor Abụ Obi Global Ebubedike one of Ngwa. So first question I ga-ajụ gị wụ ihe gbasara burial n'ala Igbo. Ọ na-awụ ndị mmadụ nwụọ n'ala Igbo ka anyị were Ngwa as example, mmadụ nwụọ n'ala Ngwa ọ na-awụ sometimes ahapụ onye ahụ ọtụtụ mgbe ọtụtụ afọ aga eli onye ahụ. So ihe anyị chọrọ ịma wụ ihe dị otu ahụ omenala Igbo kwadoro ya ka mmadụ nwụọ ahapụ ya na mọchụarị ọtụtụ mgbe. Omenala Igbo akwadefọrọ ya n'oge mbụ adịghị egbe otu ahụ. Ya na-eme mbụ mmadụ nwụọ ya nọ otu wiki lab elie ya. Otu gbuo ndị chọọchị bịara emegharịa ya sị onye anọ nwụọ abịa elie abịa doo ya 1 month 2 months 3 months bifo a ga-eli ya ere ala ere ebe niile ga-ijikwa ya gbaa nnaba ga evre. Ọ bụghị otu a ka ọ dịla bifo. So anyị chọrọ gboo mbụ ka ọ bụla gọọmenti nwere ike inyere anyị aka megharịala anyị ya mgbe onye ọbụla nwụrụ otu izu abụọ elie ya ka afọ ire ala afọ ụmụ ya wee afọ ịta ahụ. Enwere ike ịkpọtụ anyị metụrụ anyị explain ihe mere na ihe kpatara na people ji ahapụ onye nke ha nwụrụ n'ọtụtụ mgbe, ihe mere na eji eme ya otu ahụ ugbu a. Ọ bụ ndị arụrụ ala bịara bịa ebe mmadụ nwụọ dịkpa nwụọ maọbụ tadịbọba nwụọ asị ya ga-etinye na mọchụarị ya nọ otu izu labụ ụmụ m ga-ere ala ree we niile ewerewe biregwe eli ya elicha bụ ala ga-ata ahụ. Ọ dịghị mma, anyị achọghị otu ọzọ. ịgbalịala dede. Ihe ọzọ anyị chọrọ ịjụ gị na-awụ ile anya gị hụ that na asụsụ Igbo n'ala now. So ị gaa na schools gị hụ na ụmụ anyị na-adịkwa aka ịsụ Igbo ọ bekee ka ha sụga. Anyị na-ajụkwanụ gị si gị elee ihe iche kpatara ya? N'ala Igbo anyị asụsụ Igbo lara ala ma ọ bụ si bekee. Oge Chukwu abịa aba mgbe Chukwu abịa aba bịara ala Ngwa. Chukwu abịa aba bịara gị bịakwala otu a Yoruba ndị adịwasụ Yoruba gaa bịakwala ugwu Awụsa adịwasụ Awụsa kpọtara ala Ngwa anyị ladị ma ọ bụ sụ itinye sokwu bekee ọ gaghị wọk ọ gaghị dị mma. So anyị alakefọ ya adị otu a ga-eji mee asụsụ anyị alọghachi azụ
ka Chineke gọzie anyị. ndewo ihe gbasakwara omenala ndị ọzọ anyị leji omenala Ngwa ihe dịka iri ji ma ụmụ ihe ndị ahụ, gịnị mere ihe ndị a dịzikwa ugbu a eleghị anyị ga-ime ka ihe ndị a were laghachite azụ? Okwu Chineke adịla, ndị chọọchị egwerela ọnọdụ. Ndị chọọchị sị la iri ji maọbụ igbe ekpe lọbụ ife arụsị, adịghị ilekwa anya ọ bụ eziokwu. Omenala anyị kwesịrị ịlọghachi n'otu omenala anyị na-eme oke mbụ. Ndị bụ ahụ n'oke mmadụ abụ ndị mgbachukwu ha na-akpọ Chukwu abịama. Chukwu abịama abụ Chineke ha na-akpọ ha bụ ndị mba omenala. Kemgbe abịaziri bịa sị la ịgba ekpe la iri ji ga-abụ arụsị na adị ife, ọ bụ ashị. Ọ bụrụ na gọọmenti nwere ike inyere anyị aka sị ka ahụ ndị alọghachicha anyị obi gịtọ anyị ụtọ. Eji m aza Maazị Kristian, abụkwana m Nwafọ Ngwa gọngọm n'ala Ngwa obi. Ndewo sa, ihe anyị chọrọ ịjụ gị ihe gbasara omenala Igbo dịka otu si dị na beria akwamozu mmadụ n'ala Igbo. Gịnị kpatara mmadụ nwụọ hapụ ya ọtụtụ mgbe asị that mgbe ego adịghị eji ya eli ya agara ala ọ gbajiri ego li onye, gịnị kpatara ya? Ihe mere na ọbụla dịka nna anyị kwuru ekwuola na ndị chọọchị mbatara bịa bịa emebisi ya nwe niile tinye mmadụ la aramahụ n'ihi ihe isi ike. Ndị mmadụ ara achọtawe mmiti ụkpụrụ ndị chọọchị ka wee mmeri ka ndị chọọchị si chọọ ya eme onye kewe nwụrụ wee gwere eje edo ala mọchụgharị deche mgbe a ga-enwe ego nnama, deche mgbe a ga-ịrụ ụlọ, deche mgbe a ga-enweta ego niile dị iche iche bifo wada eli onye a ya eme onye eji anọtụ ọdọ la mọchụgharị. Ọ bụ nwe vụtara ndị ahụ isi ike ka oge a mere nwe ndị a yara kpọrọ ndị chọọchị ngwetara ọbịa mebisiri nwe ndị ahụ. Olee otu iji chee anyị nwere ike iji mekwa ya ọ dịkwa ka otu ọ dị mbụ? Otu a ga-esi mekwa ya mbụ, ọ ga-ede mma la ndị Igbo mbịakatarala onwewe kwuo okwu nye iwu si ọ bụ onye ọbụla onye ka ya nwụrụ. N'ihi na mgbe m gara aga na mmadụ nwụọ edobela ime ụlọ, mgbe ụfọdụ eweta osinigbe ha ndị akpọ osinigbewe wee gwere ghasacha eweta nchụchụwe ghasacha ya mere ya ọkụ ya na otu abalị ka atọ elie ya. Mgbe ọbụla ndị ahụ hụrụ ego chọọ ya ebebe imewa ha mmemme wa bebe emewa mbala akpatakwana wee ego. Ndị Igbo lagharịa azụ bịa bịakọta ọnụ kwuokwa ka ọ dị otu a karịwa na ahụ ya nọ n'otu wiki onye ka ya nwụrụ ya lie ya mgba. Mgbe ụfọdụ ndị Awụsa we ndị ebe onye ka wee nwụọ wee lie ya mgba ka ha aga ịgakwa otu akụkụ ka Anambra ụfọdụ nwendịkwa ebe onye ka wee nwụrụ wee lie ya mgbe ahụrụ wee gowa bụ eme ihe eji wee mee akwamozu. Ọ ga-eka mma ndị Igbo mbịakọtara ọnụ wee mbịakọta ọnụ wee kwubie otu okwu ihe bido mewe otu a ọ ga-ema mma. Okay sir, then ihe gbasara asụsụ Igbo ile anya gị hụ na asụsụ Igbo ji nwayọọ nwayọọ n'ala because ị gaa n'ụlọ ndị mmadụ na ala Igbo a na anyị nọ na ụmụ ha na-asụgazi bekee lawa Igbo, so eleghị iche kpatara ya na ihe anyị nwere ike ime ka ihe ndị a kwụsị ya alaghachi otu ọchịbụ. Eziokwu mfụtara ihe mbụla Britain adịghị chọta Igbo ndị agara ji achịkọta aka wara ndị Awụsa na-eme ihe wenga ime gbakwuru Nigerian gọọmenti wa bịakọta ọnụ na-emetụ Igbo ngwụ. Ọbịa mere abịala ụlọ akwụkwọ we dị iche iche n'okpuru ala anyị adịkwa ikwe ekuzi Igbo adagwụ ụmụntakịrị ma wee mbịado skuulu la agakwa wee sụ ha ọdụ agaghị wee sụ Igbo ha gosida asụmụ bekee ya ma agadi nwaanyị nọ n'ụlọ mbịakwaghị dị ihe nwee ozi ya egwere bekee dedi ihe ndị ala ile ama ama. Ọ bụ uwe mmebisiri asụsụ Igbo anyị. Ogwe anyị agakwa n'ikweta ọla ogwe anyị nga-ede akala Igbo nga-ede a ga-ede asụ asụsụ Igbo. Ọ bụkwana ihere nye nwa afọ Igbo ọbụla na-adịghị esu Igbo ihere onwe ya kwesịrị ide eme yara onye Igbo ibe nọ ya da asụ bekee. Ọ bụ ha ọjọọ njọgburu onwe ya. Ihe ndị a ga-ekwụsịcha mgbe na-adịghị anya. Okay, ndewo. Then ihe gbasaziri omenala ndị ọzọ ihe dịka iri ji, olee otu omenala ihe ndị a ji wuru ihe ọjọọ? Mmemme iri ji abụghị ihe ọjọọ n'ihi na mgbe mmemme iri ji m bịara lawa ilekwa anya n'ala Igbo
ebe ọ bụla mmemme iri ji ala ala o mekwara ji ara ala ji n'ihi na ọ na-aba afọ ngwụ ogele eji eri ji ndu onye ọbụla egwusi ya ji ada ama aka onye a ngwa ojiki ya oge o ji eri ya ji ndu ya egwusi ya ji ọba ji ya eju onye ke ya ahụta ọba ji onye ke ha ya ma ha ji adịrị eme ka a na-akpọ ha ji gị hụ ọba ji mmadụ enwe ọba ji iteghete iri ya na ya ihe eme ndị ọrụ agbasoro ya arụ so bịa tugbo ndị chọọchị mbịara basị na hwe ndị amba ife arụsị ọ bụghị ife arụsị ndị amba ejalite omenala anyị nwere imekwa taa akụkụ ala ubi anyị nwekwa ọṅụ makwara ala ada ejalite yara aga aga n'ihi ọ dị marịla bụ nwa ebe nne ala la eluigwe mkpanụ chukwu okike abịa ma la nne ala enwe so ada eme omenala ndị a obi ada adị ala mma n'ihi ndị chọọchị abịasị lọbụ ha ọjọọ dịkwana ndị chọọchị nwekwara ime ha ọjọọ wee ndị iche iche mee ka ke nla ọgakwana ịla asụsụ ndị ala niile mmemme ndị a ga-elarịcha azụ emekwara ya gawa ndewo aha m bụ Chief Friday Jideofor abụ m onye Anambra steeti dịka o si dị omenala Igbo dị iche iche abịa n'ihe iri ji o nwere mba ndị ọzọ ka na-eri ji oge luo ị ga na-anụ ya ma na redio ma na ntị ndị ọzọ mana nke gatara n'ọtụtụ aka ndị eze na-alaje n'ihi gịnị ụfọdụ ndị eze anyị a na-adị eme emume omenala nke obodo ha mana abịa n'obodo nke m eze anyị na-eri ji anyị na-akpọ ji ọzọ anyị na-ebido n'ọnwa Igbo wee na-agụ dịka anyị na-akwado ịba n'ọnwa isii ma e gụọ ya otu agụmagụ Igbo jede abịa ndị nze na ọzọ bịa gwuo ji alaịn anya ọp ụmụada ha dịka omenala nke anyị jede ga-eji ewu maọbụ ọkụkọ bịa bụrụ ji ndị a abịa kpọọ fest malụ nke ka ibie ọ bụ otu saịdị nke anyị jedo igwe obodo anyị jidechiri aka ike omenala ụfọdụ na-agata n'aka ndị eze ana n'ihi na ọha nwa ka e ga-enekwasị anya wee na-amalite wee na-eme n'ihi na ịbụ eze obodo anyị gwụrụ akwụkwọ rinne ịbịakwanụ sụọrịa Igbo ya anabataghị nke ọma ịbịa sụọrịa oyibo inye ọda shima shift ohu jee samagha ahụ ma amị bụkwa ezigbo onye Igbo ịkọta onwe gị ya anabatakwa gị ọzọ ka ịbịa ka ọrụ isi bịa ndewo ihe gbasara akwamozu n'ebe isi bịa dịka a na-eme ya na gboo olee otu esi eme ma mmadụ nwụọ a na-ahapụ ya ọtụtụ mgbe onye ahụ anọ na mọchụarị agaghị eli ya ka a na-eli ya mgbe ahụ ọ nwụrụ ndewo abịa n'ihe gbasara ọnwụ mmadụ a ndị ụka bịa kwaye ya ụmụ mmadụ ọkụ n'ike especially ndị Roman Catholic na saịdị anyị ọgọnwa bidosiri n'ihi na ha ka population karịa chọọchị ndị ọzọ ha eme akwamozu abụrụ ihe dị ike nye ndị mmadụ nwụọ mana dịka njikwa dịka omenala anyị si dị ma eze obodo anyị ma ndị si achị melụ edifferentiate ndị na-aga chọọchị na ndị na-aga chọọchị ahọpụta ha ndị ọbụla nọlụ na ụkpụrụ ọchịchị nke ha duto ndị na-aga chọọchị nyere onwe ha iwu na mmadụ a ga-anọfe 2 months or 1 month na mọchụarị elie ya emeghị dị otu a na-ahapụrụ ya ndị nwe mmadụ ndị na-aga chọọchị bụ ndị omenala dịka anyị kpọrọ ha họpụtara onwe ha n'ọnọdụ mmadụ nwụọ elie ya eme izu atọ 4 days into 4 abịa ihe ikwu na ibe abịa kata abịa ihe burial ma ọ ga-ịma n'otu afọ ma ọ ga-ịma n'ọnwa isii ma ọ ga-ịma n'ọnwa na-abụ dipendị otu aka ha ndị ahụ
enwe ike jee kwado ọfụma wee nye onye ahụ olili mara mma. N'ihi na otu anyị si eme na gboo ka o jede ebula egwu bụrụ ihe dị iche iche bịa mee onye ahụ nọ n'ebe ọ nọ, ọ ga-enye ndị nọ n'ụwa nsogbu. Ụmụ ya nwekwana ike nwee obi isi ike na wee mee nne na nna ha ma nwanne ha alaba. And otu esi enyi onye chiri echi na otu esi enyi onye na-echighị echi abụ the same n'ala Igbo. Ndewo. Ndewo. So mana aja chọrọ ịjụ just nwanyị kpọmkwem, ọ dị mma idosa mmadụ na mọchụarị ọtụtụ mgbe ma onye ahụ nwekọrọ ọ dịghị mma, and omenala Igbo ọ kwadoro ya ka ọ kwadoro ya? Mba, ọ kwadoro ya chaa. N'ihi gịnị? Mọchụarị bụ ihe bịara abịa. Enwere ike ị nọ ebe ahụ wuru paasị mmadụ. Enwere ike ị nọ ebe ahụ dimkpa zuru dimkpa. O nwere taịm oge eluo ya agwa ụmụ ya mmadụ ebukwana ego mọchụarị, n'ihi na ụdị ego a na-achọ ugbu a na-edimandị ma ndị na-edimandị mkpụrụ obi mmadụ ma ndị na-edimandị ọkpụ aka mmadụ ma paasị nwoke ma nwaanyị. Ọ na mọchụarị ahụ ka a da-eweli ya. So the tin melụ onwelo mgbe a nabatara itinye mmadụ na mọchụarị. Dimkpa zuru onwe ya a na-ekwelo ka eje mọchụarị, n'ihi na o jee ndị ahụ nwere ike agalụ, ndị ahụ nwere ike agawa ibu na-etinye ihe dị ike ma nke ọzọ eme n'ọnọdụ omenala Igbo si dị. Ndewo. Now ị ga-agwazi anyị ihe gbasara asụsụ Igbo. Asụsụ Igbo na ha ala nwayọọ some places n'ebe dị iche iche n'ala Igbo. So ka etu ife iji chee na enwere ike ịkwadokwa asụsụ Igbo ọzọ? Okay, ndewo. Asụsụ Igbo na-ana ma ọ naghị ana. Dịka m ji gwa gị, ọ bụ ozi bekee and akwụkwọ. O nwere skuulu ị ga-eje na ha amaghị ihe gbasara asụsụ, ịkụziri ụmụaka asụsụ Igbo. Enwere akwụkwọ Igbo, nwee Igbo izugbe, nwee Igbo ụdaume. Ọ dị asụsụ ndị a niile anachana n'ọnọdụ ndị ticha and ndị nne na nna and ndị eze obodo and ndị osachi ya. N'ihi mgbe mmadụ ga-abịa bụrụ onye Igbo welu langweji ndị ọcha wee bịa na-emesara mkpesa dị iche na palesi gị nabata ya, ị ga-asị ya mba, ị bụ onye ebe, onye mụrụ. A na-akụziri olu gị asụsụ obodo gị nabata okpesacha onye chite ebe ahụ kere ikpe gawa. So eche m na a ga-ebido n'ana wee kwado asụsụ anyị a wee luo n'elu ka o wee dugide. Ndewo. Ndewo. Okay. Aha m bụ Lọlọ Ụlọma Chinyere. Ebi m n'Owere Nta Waterside, ọ na-abụ m onye isi ala Ngwa South kwa. Okay, ihe anyị chọrọ ịjụ gị otu omenala Igbo siri dị. Omenala Igbo ọ kwadoro mmadụ nwụọ n'ala Igbo eburu onye ahụ gaa na mọchụarị, onye ahụ anọ ọtụtụ ọnwa ma ọtụtụ afọ tupu elie onye ahụ? Omenala Igbo kwadoro ya? Na mbụla ndị nne nna anyị ụla ndị nna nna anyị odela akọ la mbụ labụla oge kegbo mọchụarị laftara ọ dịla bụ onye nwụọ na ala Igbo keka nkele ala ngwa anyị ya nọgba ahụ abalị lab maọbụ ata eliile ya adịkwa na-enye aka n'oge ahụ mgbe ahụ na-akpachilatatu ihe ndị ụfọdụ ihe ọtụtụ enwechaghị aka. Ọtụtụ na-eli ha lechaa afọ na-abịa abịa, afọ labụ afọ atọ mgbe ha lichara ha abịa mewa mmemme mgbe ahụ aka adịla ha. Mana ugbu a ọ dịkwaghị otu. Ọ ga-abụ onye nwụrụ eburu gawa mọchụarị gaa ebe ndekwa ozu, maọbụ onye ruru eru maọbụ onye ruru eru. Ọ dịchaghị mma, mụ akwadochaghị ya. Okay, ndewo.
olee otu elee ihe filiri imerụ ndị mmadụ ji na-ede ozu n'ọtụtụ mgbe ahụ ọ na-anọ, gịnị ka ifiliri ịhụ ihe kpatara ya? Ọtụtụ na-edowa bịa gawa ọkụ eji eli onye nwụrụ anwụ site otu a bịa erewa ihe dị adị n'ihi ọ bụ ọtụtụ na-akọkọta dowasị mmadụ nwụrụ. Ọ dịghị mma. Ọ bụrụ sị eme onye nwụọ elie ya otu a ndị mgbe mbụ nọ na-eme n'omenala mbụ, elie ya ọtụtụ afọ ma ọ ga-abụ ọnwa mgbe o rurula onye ahụ n'aka eme mmemme na ị ga-akacha mma na atụmatụ nke m. Okay, mami, ndewo. Okay, ihe gbasara asụsụ Igbo n'ala nọ dịtụ ọtụtụ ụlọ ezinụlọ n'ala Igbo ugbu a ụmụ ha na-asụsụ asụsụ Igbo, ihe a na-asụzụ Bekee. Elee ihe iche kpatara ya na otu anyị ga-eji mee ya asụsụ Igbo alaghachi otu o chidere? Ndewo nne m. Ọ dịkwa ka ịnọtụrụ n'obi due to last 2 weeks na week lab ndị gara aga ụmụ onye nọ nga na-eri nri n'ihi amụ onye nri anyị, so onye ahụ na-ekwusị na ihe mere na ndị ka anyị na ụmụafọ anyị si dị mụtachaghị mgbe ụfọdụ ọba asụsụ eji na-akụziri ha ihe na-adị iji borrowed language, asụsụ agbazitara eji akụziri ha ihe na ihe mere ọtụtụ ụmụazị si dị mụtacha ihe. So ọ bụrụla ihe ịma aka onye kekwu na ebe a m nọ na-esi nri, so mgbe emechakwa ọtụtụ mmadụ kọtara na ihe ahụ ọ na-ekwu bụ n'ezi maka ọ bịa macha atọsị ndị China ụmụazị China na na-erudughị eru n'ọnwụ ha ma na-emepụta tọọchị anyị ji na-ahụ ụzọ n'ọhịa ha ji na-eme praktis duto na-eji asụsụ ha na-eji na-akụziri ha teknọlọji. Ghọtara dutola anyị nwa ndị iji borrowed language asụsụ ndị ọzọ ya na-arụ ụmụazị ahụ. Onye ndị ịmụ mekanik ma ọ ga-abụ onye ndị ịmụ ahịa na ụlọ akwụkwọ dị ogo egwere borrowed language mbụ English dejida before ma o mere understand ha ọtụtụ afọ agaala ọ dịchaghị mma. Ndị ka anyị lọhatagata la ụmụntakịrị mgbe ha dị ntakịrị dezi ha asụsụ Igbo, a na-asụkwa asụsụ English, a na-asụkwa Igbo bụrụ na afọ ya wolishi ka ha na-amata ma mgbe ọbụla ọtụtụ afọ gasịrị ha ga-eji ya mepụta ihe dị n'ala anyị. Ndewo mami, ndewo. Aha m bụ Nze Rafa Ahụekwe. Okay, onye mbe? I'm Mocha Alamboto, Autonomous Community. Omenala Igbo kwadoro mmadụ nwụọ n'ala Igbo ahapụ ya na mọchụarị ọtụtụ afọ ma ọnwa bifo eli onye ahụ. Omenala Igbo akwadofo si mmadụ nwụọ site ya na mọchụarị ka ọ nọdụ kama ọ bụ ihe ọlọrọ ọhụụ. N'oge ochie nje mmadụ nwụọ ndị obodo agbakọta ụmụ ya bịa elie ya asa okenye ọ bụ ala Igbo a na-eti mmadụ na mọchụarị ọ bụ elicha onye a ụmụ ya oge ọbụla o ruo ụmụ ya bịa kwa ya meela dimkpa otu o kwesịrị ka emeela edula dimkpa. Ọ dịghị mma ka e buru dimkpa ga-eti na mọchụarị n'ihi na ihe a na-ahụ na mọchụarị buru ibu na-akwana ihe a ga-abịa akọchawa ebe a ugbu a. So omenala Igbo asọpọtụfụ ya, akwado ya. Eleghị iche bụ ihe kpatara na eji na-ahapụzi mmadụ ugbu a na mọchụarị n'ọtụtụ mgbe bifo elie ya. Ihe kpatara eji na-ahapụ mmadụ n'ọtụtụ oge na mọchụarị bụ na ndị Igbo hapụrụ omenala ha ga-agbasowa mbịarambịara. Mgbe ha tiri mmadụ na mọchụarị onwezi otu ha ga-eji mechaa ihe niile banyere so ha ga-achọwazie ụzọ ọbụla katara ịchọ ụzọ ọbụla ka a ga-esi mee ka ihe dị mma mmadụ anọ ọdụ na mọchụarị. So ọ dịghị mma ka mmadụ nwee tiwe mọchụarị bịa chọọ ala a ga-ere maka mgbe ire ala lie mmadụ iliela ozu n'ahụ eji ha ọdụ eme ha ọdụ. Okay, ndewo sa. So ihe gbasara asụsụ Igbo elee iche kpatara na o ji ugbu a na ụmụ anyị na-asụsụ Igbo ihe a na-asụsụ Igbo Bekee elee iche kpatara ya na ihe nwere ike ime ka revive ya back? Ihe kpatara ya mbụ na ndị Igbo na-alaiki Igbo nke ugbu a na-abụ ndị ochie. Igbo pụtara ugbu a na-alaiki ejije. Ndị ga anyị sikwa n'oji abụ nyụgwuru ahụ ji afụshi
mgbe ị bịara bịa hụ ejije ya amasị gị hafụzi omenala ka o chụwa omenala kenda ị ga-aga hafụ ka iji eji gbasoro kenda so ọ dịghị mma ide ejije mbịarambịa m hụrụ gị jijiri ya gawa. Asụsụ bekee mbụ asụsụ bịara abịa so ndị ka anyị kwesịrị isoro asụsụ mbụkwara asụsụ eji mụọ ọwụ n'ihi na ọ ji abụ nne ewu ndị ata ngwe nwe ya dele ya anya n'ọnụ mgbe ị ga-ede azụ nwa gị were bekee dee azụ ya o tolite ọ ga-abụ bekee na ọ ga-esụ hafụkwa n'asụsụ keu so ọ bụghị mmiri asụsụ Igbo njide ala. Ihe gbasara iri ji ya na ịgba ekpe enwere ihe ọjọọ dị n'ime ya ka ele ihe kpatara ndị mmadụ ji file na ihe ọjọọ ọwụ ihe ọjọọ iri ji ma ọ bụ ịgba ekpe? Iri ji ma ọ bụ ịgba ekpo asị ọkwa mba nje atụ n'olu n'olu. Obodo ọbụla nwere omenala wo and omenala wo na ihe a na-efe na-esodobe. Iri ji mbụ omenala Igbo dịka ha gwerela ya mere mmemme ịgba ekpo mbụkwa ihe ọzọ na-esochi ya. Ugbu a kwa n'obodo ọbụla mmụọ ọbụla ha na-efe mgbe otu omenala ha si dịrị so na saịdị ka ahụ ugbu a onye ọbụla onye ọbụla na-eme omenala ọ bụrụ na ọ chọzi omenala obodo ahụ ọ ga-ide eme omenala gbata odu na ihe a na-efe efe ya eferezi ihe ọ chọrọ ime gịnị ife n'ihi na onye ọbụla nwere mkpebi ka onwe ya na ha agba ihe na-efe efe n'ihi na abịa na ha ịgbaghị ekpe ahụ na mmanwụ na ihe niile nkuku ala ha mmụọ na mmụọ ọbụla ị chọrọ ife ị gakwa ime dịka o si mee gịnị o si chọọ so ọ bụrụ na ịlaikiri ihe mmụọ obodo unu ị gakwa ire agba ekpodo eme ihe niile ma ịlaiki ihe mmụọ obodo unu obodo ọbụla ịlaiki mmụọ gị ife ya mee ihe ọsọ ume. Ndewo. Ndewo.